Igbo ndị ọma ekele m unu keka unu mere eji m obiọma na-anabata gị nwa bụ nwafọ Igbo niile anyị n'ụbọchị taa anyị nọ n'oge aṅụrị ebe anyị si na-ewetara gị abụ isi mbido telivishọn aha m ka bụkwa Eziamaka Charles Ewekechi nwanne unu nwaanyị nwonu ọwụsọsọ m nwa na ebe a mụ na onye ọma mụ na ya nwanne m nwaanyị asa isi mbido telivishọn ochie nwanyị na ezinụlọ ọkwa ya n'ụbọchị taa anyị ji isiokwu dị mkpa wee bịa n'ụbọchị taa ihe anyị ji bịa ihe ndị nwoke na nwanyị ga-atụle maọbụ kwuo tupu ha ekwuo ihe gbasara alụmdi na nwunye ya bụ ihe ndị ahụ dị mkpa nwoke na nwanyị na-ayịnị ọkwa ya nne ihe ndị ahụ dị mkpa ha kwesịrị ịkpa tupu ha ekwuo ihe gbasara ọlụlụ di na nwunye ihe ndị ahụ ga-abara ha uru ha kwesịrị ikwu tupu ha ekwuo ihe gbasara alụmdi na nwunye ya bụ ihe anyị ga-atụle n'ụbọchị taa nne ịma ihe a dị oke mkpa ndị Igbo kwuru na sị na-akpa akpa eme gịnị ararụ n'ute ma dịka oge ụfọdụ ịma na inu ndị Igbo oge ụfọdụ na-adị atụbiri ya mana a sị na onye atụrụ kọwa arụ ịma na ego eji n'ọnụ nne ya na n'iyi oge ụfọdụ nsị akpa akpa ararụ n'ute akpa ha akpa gịnị na-eme ihe ndị a na-eme bụ ụmụ ihe ndị anyị na-ahụ anyị na-ahụ nkịta n'ezinụlọ ebe ọ na-abụ anyị ga-agbacha egwu nwụcha mmanya ṅụrịchara aṅụrị ọma nrụ afọ abụọ ma ọ bụ atọ ma ọ bụ anọ asị na agbala alụkwaghị ụmụ ihe ndị a na-eji ghọmara ndị Igbo mgbe anyị na-eto
ma ọkwa ebe gị nwa na-aga ọkwa na-aghọta ma onye ọbụla ekere eke ga-enwelile ihe o bu n'obi si ihe awụ ihe m chọrọ inweta tupu m esi n'ụwa laa. Ọ bụ na mmenwe ihe a nke a na nke a mbọsị m ga-anwụ rahụ ụra maka na emere m ihe niile m chọrọ ime ọ m ga-awụzi ezumike mana ịma na ihe dị na nwunye ebuka mana nwanne m ma nwere ihe m chọrọ ka m tinye n'okwu a ịma na ihe mezi o ji dịka ugbu a ndị mmadụ ada akpazi nkata bụ na ịma ịgba ụmụ nwaanyị ọkacha anyị nwa ewere go ajọ okwu a tinye anyị n'uche na oge nwaanyị na-aga aga o nwere afọ ọ na-abụ nwaanyị ruo ọ dị ya ka ọ bụkwa na m alụghị di kịta o nwekwara ike onwezi ego enye m ọnụ o mezi onye ọbụla bịara ga-ejidesie ya ike weta nke ya tupu ị na-ama ihe na-eme nwaanyị ebido wewe iwe na di ya dị ewepụta ono na-akpata nwoke ebido wewe mana eche m na ọ bụ na akpa ihe akpa mgbe ị na-eji ịlụ nwaanyị ma ọ ịlụ di kwesịrị ịma ihe onye ahụ na-eme gịnị eme mara ego one na-abata ihe dị na di na nwunye ka m gwakwa gị eziokwu abụ ọkwa na ebubi ya n'obi maka onye na-anụ gị anọghọ n'ime obi gị ọ nọgodi n'ime obi gị onwe shovel eji egwu ime ya bụpụta ihe dị n'ime ya ọ bụna ndị na-agụ maka akparamagwa bụ ndị saịkọlọji oge ụfọdụ ihe ha ji arụ ọrụ bụ ihe ị gwara ha ha adịghị aba gị n'ime maka ụfọdụ ime gasị o kwesịrị ịghọta ka ka m si aghọta ọmụmụrụ gị amambọsa amụrụ gị amam ka isi too amamihe nne na nna gị nọ na-eme amamihe ị mụtara na-eme nkata ọ dị mma ihe ahụ i kwuru nwanne m nwaanyị ọ na-adị mma ka akpa ihe a